Mpa I won't any hit time. You went on no happiness is not unto my heart. Anyhow, Mpa no bag keno. Anom namprata. Anom namprata. Imagwa since Chabata be no bag ahụ kwano. Ige sukwa na aga abata ị ga-aṅụ mkpụrụ mmiri na ị ga-aṅụ mkpụrụ ọkụ. Mkpụrụ nta mkpụrụ mmiri na-aga hụ ka ọhịa na ụzọ ha. Ị ga-ama ihe amege m afọ asọwụ Chineke nna. Eziokwu jigi na afọ agbara kirikiri. Ị to sigide agba kirikiri nwa m. Ị to ji m sigide agba kirikiri. Nwoke m na-azụ ji n'aka ya nwụọ na m gagazụ erie gagazụ ọsị. Eziokwu. Asọwụ mgbe nna m ukwu Maswell onye na uche ya emesowo m Mpa ụmụnụmụ nga amụzaringa nkumunụmonga asọ mgbe Maswell dị ndụ ngwa Maswell ji ngwụta ji m ote ka aka ahụ m gwuru ji m nga ji m eli ha ogologo tinye ha n'ogologo nwekwa n'isi na mmadụ yes ha ga ọnwụ ngide Maswell gbuo ya chekwe anwụ ọdụm ji zọrọ m ga-agazụ ji n'aka onye iro m lezi ihe m gwutere n'afọ ti agbala kirikiri ụgbara ihe ọrị mma for harvest ngaba inye onyinye na chọọchị ugbu a elete m gachi weta ihe onyinye ka anyị gaa n'iru na kelee ya ọ bụ ihe ka m ga-asị ka awụchite ihe onyinye ọwụdị weta ọ dị mma bikọta asị gị bute ihe onyinye dịka na ọba ji gị nwa bụrụ ji ihe a ga-agụrụ m n'afọ na ọwụ cheta ihe onyinye cheta ya achịta ụlọ ebute ọnwụ nwute nna m ukwu gbuo ya philanthropium nwoke nwere obi mmadụ ọ dị mwute nwoke nwere obi mmadụ ọnwụ gburu ihe nọ kamgbe wee nwunye ya fobe gbara nwụ ọrịa ọnwụ nwunye ya ọnwụ nwaanyị nwoke ya na nwunye ya wụ kọmingli ha abụọ nọ into rapport ozugbo mgbe nwunye ya wee pụrụ ya na ndụ nwoke nwetaghịzite onwe his death came as a result of the wife departure department agara akụziri m English how would I nwe asị ma correct ya gị small ọjị niile m tara n'afọ na ọjị gbagide ụtọ mgbe nwunye ya na-ere ọjị m na-aga n'aka nwunye ya azụ ọjị enwere ka m zụ ọjị n'aka fobi ọ na-aga na-akwa aga azụ ọjị eziokwu ugbu a ka m chetara ya anyị na-esi ụmụ eze nwanụ kụpụ gawu ụmụ gagaga zụ ọjị ọnwụnwụde nna m ukwu gbupụo nwoke werele Chineke higiri isi kwuru n'eziokwu ihe na-atọcha m ụtọ ngọ nọ very neat ọka gbasa ntụ esi ugwu Awụsa mgbe ihe ya agaga bụ oji uji enyi na-esi ugwu Awụsa lekwu ya na ụmụ agwọ ya ga-ere na ụmụ agwọ ere na ọha ji ya ga-ere na egbe ma onwedo onye nọ n'ọha ji na-anwụdị n'aka nwoke ka a na-emebe anyị na ụmụ ya ebebe ole onwe ha ebe ha na nwa ya nwoke kwere nke reverend jedala otukulotu ụmụ ya niile ụmụ asaa awọ mụrụ zụgide ụmụazị in the word of the Lord. Enwere ihe nwoke ịmụta nwa wụdịkwa ịmụ nwa ya ewe ọchị oge hepụta nwa wụdị awụ ịmụ nwa ọ asụkwara ha azị enyekwere ha good treasurer international entertainment ya wee zụchi ha n'ụzọ Chukwu training mpa aga akụziri m nwa nwoke nwa ya nwaanyị kwana happiness Chibuzo ka ha ebegbuola onwe ka ọwụwa na ezi nwa Chidi Victor ka ọwụbe na Obinna Promise ka ọwụbe na Chimezie Kisiri Engineer Chidi Shedrack Engineer Diweyo ọwụzini Reverend Canon ọwụ ya wụ Reverend Belote ife na akpọ ya n'ọlụtakwu oziọma akwa anya mmiri eji ya na ya wụ ọnwụ nna ya na nne ọ dị mwute ka ọwụzi Engineer ọ dị n'aka chi Lordson kehu ke bro ọkpụrụkpọ na mmanụ nwa wụ nwa ụmụazị ga-aga ugba 3rd of January ka eyi bishọp nyekwe na ha date 3rd of January ka a ga-eli 3rd of January ka a ga-eli si ya nna m go in peace and rest in peace because you have worked for the Lord. He is already resting in the bosom and bottom of Abraham. Now n'akụkụ Abraham n'okpuru obi ya bosom ya na ubu ya ihe ha nne nga ahụ ka ọ nọ ngụgba etu ka Abraham shikuru ya ka nwa ya na n'aka nke nna ekwezighị ụzọ a na n'elu kasị elu ngọzi dịrị Maswell onye bịara n'aha onye nwanyị nwoke gburu ezi mbọ nwoke nwere obi mmadụ ode eriwe hụ anya mmiri n'anya mmadụ kwurukwa n'eziokwu he stood and stand by the right and the truthful. He's a truthfulness cantonment. What ihe gbasara okwu Chukwu na nwoke na-ebudu n'ime very neat man ụka gbasara ntụ nwoke adịghị chọ dọtị ọnọdụ kwasa nye m ego ka mkpechitere gị okwu asị ya na nwunye ya bidoro ote rapọriment ote ka ha abụọ si rapọriment werekwanụ lọvụ ote n'ọgide na lọvụ ha abụọ nwụtụkwa n'ime lọvụ
gawazie eluigwe ga gị settle with the Almighty Jehovah. Nna m nabata mkpụrụ obi dị Maxwell na ndokwa, nabata mkpụrụ obi ya na ndokwa, ihe ọbụla ga-anọchiri ụzọ ọwụ mmehie nke o wetara were ebe onye ụmụ ya ndị kere ibe ndị n'isi ka ha nwee ike inwe nchegharị na njọ nna ha metere. Ma onye ka bịarala abịabara nye ya ezumike ebi ebi onye nwe m ka ihe nke ndị ebe chakwasị ya ka mkpụrụ obi ya na mkpụrụ obi ndị niile kwere n'ogara aka site na ebere nke Chukwu ha ga-eziriri ike na ndokwa. Amen. Nwunye ya ezuwegula ike obi nọkwa n'eluigwe taa abụrụ Chukwu abụ di ya bịakwutekwa ya ha abụọ na-abụ abụ mmeri agalama ji m nọ na-erudo one n'afọ na ọ ya bụ ihe na-ewe m iwe n'ọnwụ ya. Mama, every other thing is okay. He has tried and God has called. Mana ji m na-ada azụtali ahụ aga m akwụsịzi ịkọ ji because the ji na onwe ya alala mmụọ. Mpa bata ji aishigodi njirie bata ji aishi ejirie onye m chọrọ ịga gị ka ọ hapụ ịbata dị ka m batara n'ọba gị were ji. Aga m abata mkpụrụ obi gị aga m abata mkpụrụ obi gị aishi ga-erie esi m gara aga kụzie ji na isodom ga m gwuo ya isodom ga ọzụgba m gwutere ka a ga-abatara gị aga irie ụmụazị ibe gị batara Krismas bagbukwa ego nonsense. Get behind me biko na egbe m anya mmiri n'anya onye m na-azụ ji nwụrụ nwụrụ ụmụ akwụkwọ ebegbuola onwe ha ji ebegbuola onwe ha. May you so rest in peace. Amio. Ngwanụ bata ji bata ahụ ya ahụ rie. Mmanụ ọ dị ogiri nọ gaba iwe nọ m n'obi.